Evangelist gị ga-apụta like this, set your phone ya. Etu a get set my own with my link right. Set nke YouTube, set nke TikTok, set nke Facebook. Do you understand me? With mic ya. When I learn that praise, when I akpọ Ngozi from Nnewi, Chinasa from Enugu. Do you understand what I'm saying? Chibuzo from Anambra. Nani ebu amụma. In all our comment section, amen. After niile ọ na-akpọ, there is no address. There is no surname. Ọ bụ na isi adịrọ gị mma, gwagodo mụ if ị ga-eji wee believe in such thing. Because onye isi dị mma supposedly ịghọta that na enwere millions of afọ ọ na-akpọ n'ala Igbo abụrụ ofu onye ife na-aza afọ. Mana ọ because na isi adịrọ gị mma mere iji wee believe na ọ kpọrọ ife anyị from Anambra. You will come and testify. Etu esi wee kpọ Lovet enwere surname, Lovet enwere village, Lovet amalo location ya. Now Lovet apụtana claim all the prøphecy with some of ihe nyanwa arrange. After said and done, it deny ya Lovet. No bụrụ member unu. Okay? And up to today, you can believe the same man yellow prøphecy about Lovet and one surname. Then Lovet if you claim all the thing. Akọ ka esi wee clear. Today the same man can on a camera na akpọlụgwu Chibuzo from Nnewi na ya miracle is on the way. Chibuzo enwere surname. Isi mụ na isi dị gị mma. Chibuzo enwere village. Isi mụ na isi dị gị mma because ọ bụ na isi dị gị mma ya na na-ege that kind of garbage, that type of rubbish. Miracle key akọna ijibere ya wee mụrụ akọ ma that n'ife a na-eme konja n'ife a na-eme gị ba aka atọ Lovet kụọ ịchọbere ijikwa wee mụrụ akọ nwaanyị vitiri ego. Ihe nna agba ụba mmụọ eburu ebu o Mr. Igbo na ada watch movie Mr. Igbo mana ọ fụrụ Sylvester mmadụ watch ba movie. Kedu maka JKA plate number and ife niile na-eme na ọ bụgoro na chi ahụ ị na-ekpele na-ereview gị na onye anụnwa adụrọkwa pure na ife onye a na-eme abụrụ nyanwa ziri wee na-expose ife a niile ka m gụkwara gị again. They don't know the spiritual Gaddafi bụ they don't know the spirit behind the key. Immediately they touch the key wee gbape ofio oge afọ fiocha abịa nyụọ ya. Nwaanyị vitiri ego fio eji wee bụ nwa agani nwaanyị na ọnyanwa mere nwaanyị na-ayara onwe ya ọya vitiri ego ọ na-aya everybody n'ụwa. Onwere ọ na-anya ndị ọcha, na-anya onye ojii, na-anya ndị Eshia. Ọya nlacha ya ọya nlacha ebie ndị village ofio oge afọ nke agafe ebichie ya. Kedu maka miracle nke kpụrụ isi ga fio ebichie ya? Do you understand what I'm saying? Kedu afia Lovet fio Lovet enwere surname, Lovet enwere address. Pụtalu claim all the thing eweli wee sịrị claim lo ya own blessing. Weli ya advertise chaifa advertise ka afiochakwa omecha ọ bụ na ọnụ akụrụ akụkọ ọ bụ JK pụta plate number mechakwa ọkụkwa ọbụkwa na akụrụ akụkọ ọ bụ dini sign ya niile dị ebe ahụ na-enene gị see it. You can comment section ebe na-eti Chinedu from Anambra State receive your key. Onye nwane from Hope from Gaddafi Imo State receive your healing. Chiamaka from Enugu State, I see you celebrating. You will come here and testify. Chiamaka fe nwere surname, Chiamaka fe nwere village, Chiamaka fe nwere location.
Ọ because na isi adịrọ gị mma onye kpatara iji ego all this garbage. Isi adịrọ gị mma because ọ na uche gị kpakọrọ ọnụ na ị nwere uche na eribere gị eri na ọ bụrụ dat na brain gị anụ dazi ihe ebubo utobo ịkara ị na-ajụ sọm ajụjụ wit ife na-eme n'iru gị. At least ihe n'ole ka m gwụrụ gị ebe a in a single space of time and ife afe nyebere gị the signal na ife onye a na-eme bụ akụchie na onye anọ ka ndị ahụ na-ele akụchie mmanya na onye anọ ka ndị ahụ na-ele akụchie ọgwụ because a na-emisiri ibe gị. Wepụ that prọfesi ahụ ebe ọ nọ ifu na onwere ife ọzọ nwetara give you. Ọ prọfesi a ka eji wee jide gị wee na-elezi their product. Do you understand me? Do you believe in na nwere onye ya eburu gị amụma problem ga-adị solve? Jee jụọ nwaanyị vitụrụ ego ebe ọ nọ kedu ife mere na ọ pụtabara testify na after Satan don afọ na ebu narị ya amụma ndị achọpụtara nọ ndị village na-eme ya wee bụ nwaanyị nne di ya nọ nyanwa bụ ihe mgbere ya vitụrụ ego n'arụ. Jee jụọ ya chọba na ebe ọ nọ kedu ife mere na ọ pụtabara onye testimony gwa gị dat na vitụrụ ego ya na wuti atụ nyanwa iji ụlọ ọgwụ. I will keep on reminding you people. Ịghọtara ihe anyị na-agwa gị taa ga-emecha ghọta ya. Ghọtago? Agwa m unu na time will reveal everything. Time will tell or time shall tell. It's just a matter of time because ihe ọbụla na-ekwo ekwo ga-emechakwa akwụcha gafee. Ndị Igbo si na kama anyị ga-agba ka ngwọ ka anyị gbaa ka nkwụ elu because onye ọbụla zụrụ ka afịa ga-ana ka afịa. Ihu ọchịa kịta ahụ efu na somethings anaghị ebinye. Onye na-agwa gị na-eju afọ ọ dị ka ọ ka dị ọ bụrụ eziokwu. We know what is happening because anya anyị dị n'ala. We know that pressure afọ ifuru dị bụ oke afọ na-ekwo that pressure eredozubego. Onye ga-agwa gị eziokwu nọ inside ga-agwa gị na ọ bụla ozikwa eju afọ ọ dị before ka ọ dị. You understand me? But time with time. Okay,